Ndewonu, anyị na-anabata unu n'akụkọ nke episode 2. N'akụkọ nke taa, anyị na-akọ akụkọ mere na obodo a na-akpọ Anambra steeti. Akụkọ a kọrọ na enwere otu nwoke a gbara afọ 70. Nwunye ya gbara afọ 60. Nwoke a na nwunye ya mụtara otu nwa nwoke a na-akpọ Chijioke. Biko, ọ bụrụ na aha gị bụ Chijioke, ekwela ka nke a mee obi agbarụọ gị, n'ihi na ihe a bụ akụkọ mere eme ka anyị na-akọ. Chijioke bụ nwoke ntorobịa bụ onye ya na nne na nna ya toro. Ya akpapụọrị gaa n'obodo mepere emepe ka o wee bie ndụ ya wee kpata ego, laghachitekwanụ bịa mee ka nne na nna ya ka obi dị ha mma. Chijioke bụ nwoke tozuru etozu. O wee kpebie n'obi ya sị na ọ ga-akpatarịrị ego otu ọbụla o siri dị. Aga m akpatarịrị ego n'afọ a. Nke a bụ mkpebi o mere. Chijioke wee gaa ebe nne na nna ya nọ n'ime obodo. Obi ụtọ kpara nne na nna ya nke ukwuu. Nne ya wee sị, nwa m Chijioke lọtala. Ngwanụ, onweghị nri nọ n'ụlọ, mana aga m aga n'ugbo ka m gaa n'ugbo ga-akpata akwụkwọ nri m ga-eji siere gị nri. Nwa m nwoke, ị batala? Biko nọruo ala ka m nwee ike ga-akpata akwụkwọ nri wee mere gị nri pụrụ iche ka ị nwee ike rie. Unu ma n'ala Igbo, ọ na-eme nwa alọghachi nne ya na-aga siere ya nri ya erie tupu ya ekwe ihe mere o ji bịa. Enwere ihe ndị o nwere ya enyekwana nne na nna ya. Mana o nwere ihe bụ ịtụnanya mgbe Chijioke lọtara. Mgbe Chijioke lọtara, nna ya chọpụtara na Chijioke ji akpa wakịrị lọ, nke ndị bekee na-akpọ waterproof. O ji akpa wakịrị ojii lọ. Ihe abụghị ihe na-eme na mbụ, ihe emetụbeghị. Nna ya sị ka m lerugodi n'anya ka m marakwana ihe nwatakịrị a na-achọ ime. Mana o kwupụtaghị nke a n'ọnụ ya. Nne Chijioke wee gawa n'ugbo ka ọ ga-akpata ihe ọ ga-eji siere nwa ya nri. Ịhụla na onye nwa ya lọtara, obi ụtọ na-akpa nwaanyị a. Nwa m alọtala ka m ga-akpata ihe m ga-eji siere ya nri ka obi dị ya mma. Chineke ekele dịrị gị, onye mere ka nwa m si na obodo mepere emepe lọta, o nweghị nsogbu ọbụla. Ekele dịrị gị Jehova. Ihe ha na-amaghị bụ na Chijioke sochiri nne ya n'azụ nke ọ na-aga n'ime ọhịa. Ha amaghị na o nwere mma o tinyere n'akpa wakịrị a o ji wee lọọ. Ruo n'ugbo, fọgbuo nne ya n'ugbo. Nwatakịrị enwe obi fọgbuo nne mụrụ ya amụ n'ugbo. Nne bịakwara n'ụka ọ kpata ihe ọ ga-eji mere gị nri. Unu na-ahụkwa. Nke a mere na Chijioke wee were isi nne ya tiba n'akpa wakịrị ahụ ka iji ọsịsọ lọta n'ụlọ gwa nna ya, nna m, enwere onye mụ na ya na-azụrịta ahịa na obodo mepere emepe. Ọ kpọrọ m n'ekwentị sị m na m lọta, na m bi ugbu a na o nwere ihe anyị kwesịrị ileba anya. O nwere azụrụmahịa anyị kwesịrị ileba anya ugbu a na m lọọ. Nna ya sị, ị ka lọtara alọta, ị na-achọkwa ịlaghachi ugbu a. Ngwanụ, elee nne gị na ya sokwanụ pụọ? Ya gwa nna ya na ọ hapụrụ ya n'ugbo wee lọta n'ihi na a kpọrọ ya n'ekwentị si ya na ya bịa ugbu a na asị ya mee ngwa. Nna ya wee sị, ya dịkwa ka ihe a ga-asị na aka enwe nọkwa n'ofe o. Nna Chijioke wee mee ngwa jigide akpa wakịrị ahụ. Ya na Chijioke na-azọ akpa na-azọ ya. Ya sị ya, ebe ị chọrọ ịlaghachi, ngwa ka m hụ ihe nọ n'ime akpa a, n'ihi na mma na mgbe ị lọtara ebe a nwe ihe nọ n'ime akpa eji lọ. Ka ezi ihe mere na ugbo ị chọziri ịla na o nwere ihe nọ n'ime akpa. Achọrọ m ịhụ ihe nọ n'ime akpa. M hụ ha na ihe nọ n'ime akpa ma hapụghị gị ịlawazi. Ọ dịka o metụrụ nwoke a n'obi, o wee mara na nwatakịrị a bịara ime ihe ọjọọ. Unu na-ahụ. Ị ma na ha azọgidela ihe a. Nna Chijioke wee were ume nwoke nafta Chijioke akpa wee tinye aka n'ime ya, wefute isi nwunye ya, tie mkpu n'oke elu. Ihe onwe ihe gara aga mee. Ya wụ na isochiri nwunye m n'azụ gaa fọgbuo nwunye m na ya bi n'ụlọ a. Gị soro ya n'azụ nwaanyị chọrọ ka ọ gaa mere gị nri. Gị sochie ya n'azụ nwee obi gbuo ya. Iwe nna Chijioke ihe ọbanye n'ime ụlọ, sere obejiri o nwere ebe ahụ, pụta n'ezi, lee Chijioke anya n'olu, were obejiri a bee ya n'olu. Ilichi ya adapụ n'ala. Mkpu ahịa n'ebe niile, mkpu ahịa, ọha na eze abịa. Arụ emeela n'ezi a. Nke mbụ mere nwere na Chijioke gburu nne ya. Nke abụọ mere nwere na nna Chijioke gburu Chijioke. Nna Chijioke mee ngwa ngwa were mma o ji gbuo nwa ya nwoke.
gakwuje ndị uwe ojii n'ụlọ ndị uwe ojii, gakwuje ndị uwe ojii. Dịka ọ na-abịa, ndị uwe ojii wee hụ onye ji mma ahụ ya tere ọbara. Ndị uwe ojii agbapụ ọsọ. Ọ bụrụkwana gị ga-anọ, ọ bụrụ na ị hụrụ onye ji na-abịa, mma ahụ ya tere ọbara, ya ọ na-abịakwute gị, ga-anọ na-ele. Ndị uwe ojii wee gbapụ ọsọ. Ya ọkpọwazi ha sị, unu bịa. Mba, unu agbala ọsọ, nwoke onye m chọrọ igbu, egbuola m mmadụ n'ụlọ, unu bịa. Ha ajụ ya, ọ gịnị mere? Ya o wee kọrọ ha sị, nwa m nwoke si n'obodo wee lọta, lee nwunye m gbuo ya. Nwunye m gara ka o wee mere ya nri, ka ọ ga-akpatara ya akwụkwọ nri, ọ ga-eji siere ya nri pụrụ iche. Ya ọ ga-soro nwunye m gbuo ya. Iwe wee m mee sere obejiri ya, gbupụ ya olu. Unu ahụla otu ihe si mee? Ndị uwe ojii, ihe ọbụla unu chọrọ iji m mee, werezienụ m mee ya. Ọ bụ gịnị ka anyị na-amụta n'akụkọ a? Ihe anyị na-amụta n'akụkọ a bụ na ụgwọ ọlụ mmehie bụ ọnwụ. Akwụkwọ nsọ sị na ụgwọ ọlụ mmehie bụ ọnwụ. Anaghị achọ ụwa n'ike. Onye chụọ ohi ụwa n'ike, ya ọla n'ike. Ị ga-akpakọ onwe gị ọnụ, nwee ndidi. Ndị Igbo bụ ndị a maara m ndị na-enwe ndidi, na-arụsi ọrụ aka ike. Anyị abụghị ndị na-anaghị arụsi ọrụ ike. Anyị abụghị ndị na-enweghị ndidi. Ndị ntorobịa, nweenụ ndidi, na-ejighị ihe ụwa n'ike, ejighị ụwa aka ike. Nweenụ ndidi, n'ihi na onye ọsọ gbarụrụ ka onye ije ga-agarukwa. Inwe ndidi, ihe ụwa ga-abịara gị. Ekwela ka ihe na-eme ugbu a wee mee gị itinye aka gị n'ebe ị na-ekwesị itinye aka gị. Agụrụ ịkpata ego ngwa. Ekwela ka ọ gụọ gị nke ukwuu, ga-eme ka itinye aka ebe ị na-ekwesị itinye aka. Ndị enyi gị bịa sị na o nwere ebe anyị ga-aga ka anyị mee ihe dị ụta. Enwekwara ebe anyị ga-aga, gaa weta nne gị, gaa weta nna gị, weta nwunye gị, weta enyi gị nwaanyị, gwa ha na iso gị. Ebe onye ọsọ gbarụrụ ka ebe onye ije ga-agaru. Ọ bụ ebe a ka anyị na-eweta akụkọ anyị na njedebe. Ana m asị unu na-ele anya maka akụkọ ndị ọzọ anyị ga-ewetara unu na chanel anyị. Ndewonu.